Ada dị mma, jee ka ị wetara m akwụkwọ nri. Kedu aha akwụkwọ nri dị ya? Onugbu. Ka ihe ndị eji emegasị ofe, nwee ihe ọzọ ejikwa ya esi. Ọ sị na eji ya esi ofe, eji ya esi ofe, eji ya esi ji, eji ya esigasị ihe ndị dị iche iche. Ngwa idobi, wetara m ihe eji atọ ọnụ garị. Ka ihe eji eme? Onwe ihe ọzọ eji eme? Eji ya atọ ọnụ garị. A na-akpọ ya tọnin garị. Ndị mmadụ na-akpọgasị ya aha dị iche iche, mana ihe anyị nwa na-akpọ ya bụ tọnin garị. Eji atọ ọnụ garị, ejikwa ya atọ ọnụ si ome ihe ndị ọzọ dị iche iche. Nne m, gwa jee ka ị wetara m mma nri. Ka ihe ejigasị eme? Eji ebi onugbu, eji ebi ogbe, eji ebi onions. Eji ebi yabasị, nke ndị oyibo na-akpọ onions. Eji ebi akwụkwọ nri ma ụgụ ma green, ihe ọbụla a na-ebi ebi. Ejikwa ya ebecha ji na ihe ndị ọzọ. Ngwa wetara m agbada eji eghe ihe. Ka ihe eji eme? Eji eri azụ, eji eri akara, eji eri ji, eji eri poteto, na anụ na ife ndị ọzọ. Ọkwụ na n'oge ife ndị eji eme, eji eghegasị ihe dị iche iche. Ihe ọbụla dị iche iche a na-eghe ka eji eghe. Nne m, gwa gaa ka idowekwa